nwatakịrị ga-ekele onye tọrọ ya. Chetakwa na mgbe gboo ndị Igbo na-agba ọtọ ruo arọ 10 ha ebido. Anyị nwa kụziri nwa bekee mgbe ha bịara, mgbe ha ji skuulu ha bịa, anyị nwa kụziri ha na onye nọ junior lekwa otu ọ ga-adị ka e were na-amata onye ka nọ. Mmere na ha si anyị tọkụwa in ndị nka fly ya out. Ugbu a ihe ndị ala tụwala. Nwatakịrị na-agba ọtọ ruo arọ 10 yiwe efe mgbe gboo. Gaa jụọ akụkọ gị, gaa gụwa nkọwa ole gị jere dị history n'okwu bekee. O kelee dede ekele onye to, nwe ndị ga-ekele m, nwe ndị ga-ekele ndị kelere m, nwe ndị mụ ha ga-ekele. Ekele ahụ mara n'aka dịka onye okenye. Ndị okenye kwa gụwa onye okenye, you are supposed to know na ị ga-ekele nna gị ha ndị hụrụ. Onwe ndị anyị nwa n'ahụ, onwe ndị n'ụwa hụrụ. Ị ga-ekele ha kwa ụbọchị. Ịchọ na ikele na ekele, olekwa otu ị ga-esi ebe ị ga-ekwe ekele dịka onye nna. Ihe kwele okwu agwa ndị nna nwe okwu a maka ọ na-eme nne ewu na-awa ọka nwa ya na-ele ya. Ụzọ anyị na-agaghị ewu n'ụwa ka ọ sọrọ ya. Ndị anọ 75 to 80 dị ndụ n'ala Igbo, maka ndị Igbo a na-akakwa nka 80 ya wụzi elder na some places. Mgbe gboo emenwe ihe ndị okenye, onye 80 years ga-anọ na ejigere dike ya, onye 100, onye 120. O nwere ndị okenye na-ama mkpụrụ na-eji mkpara mgbe ndị Igbo kara eji mkpara. Ugbu a jizi mkpara na-emega anyị. Ndị Igbo na-eji ya maka okenye mgbe gboo. Ọ wụ Jiọfọ ekwu, nwoke Olu Okoro nke dị n'ọma ahịa. You are supposed to know as an elder that ikwesịrị ikpere nna gị ha, ndị eze chere ala gị. Gaa nọkwara n'ihu ụmụ anyị. Enyekwe gị ọjị gọzie, gashi in Jesus name. Well, ndị nna anyị agwakwala anyị na ọjị anaghị anụ bekee. Bikonu, kama mụ nwa ga-apụ n'ụtụtụ n'ụlọ m chọwa ebe onye iro m dosere Meri ka m kelee ya n'ụtụtụ, ma gbapụ na ama nna m ga-ekele ada m iji anya na Meri anwụọ nne somebody ọ dịghị ndụ. Ma ekelenu nke m akụkọ metụrụ m. O nwere ihe m chiri ọrịọ nne m bụ ada m iji nọ na ama iji anyị n'etiti ebo. Ngagharịọ ya arịrịọ. Onye Igbo agharịọwa nne ya onye Rome. Ole onye ga-ebu ụzọ ọza ma ajụjụ. I kwesịrị ịma. And the power. Asị no chief no ofe nke anyị ọ sịrị ịmakwa ife ịmachakwa. Must you be told that na God awụ a stranger n'ala Igbo ọwụ ndị ọcha kpọ ya bịa. Were ekele ruru nna gị nye ya. Iwekwele ekele ruru nna gị, nna gị ga-enyewa Abraham, Isaac na Jacob. Nke gị kwanụ. O nweghị mgbe ndị nna anyị jụrụ anyị. Ọwa anyị wa hapụrụ ụzọ ha ziri anyị mmekwe na iji nọrọ n'ahụhụ a. Lee otu Naijiria dị, nwere ihe ndị Igbo ka ji. Ndị mba bilie echiche megide anyị, nwere ga-ekwuchite ọnụ anyị. Ndị Igbo chekwe na echiche ka anyị lagoro otu Chukwu si ka anyị first. Ụna chụkwa na onye Igbo ga-achị eze. Ọ bụrụ na Peter Obi mgbe ọ pụta ọ nọ na-eme isi ọ ga miti na ọchịla ya eme isi, a gara enye ya. O menwela ka ndị Igbo. A sị m na ọ ga-adịrị Igbo la mma. Igbo mmanụ. Biko na-ekpe ekele ekpe eme ị ga ikpe kelee ndị nna gị first. You get why?